Ọkwụnụfụ Nigerian politicians, ọkachasị our Igbo leaders, unu dị very very heartless. Unu bụ the most wicked species enwe na this planet Earth. O nwero ndị ka unu dị wicked. That is, obi dị unu n'azụ. Afụ m the way some of you si ekegasị rice o, motorcycle o, wheelbarrow o, bicycle o, ma sewing machine o na this Christmas. People wee na-akụlụ unu aka. Unu na-eke ya ka e wee na-akpọ unu ezigbo mmadụ. Chai, unu enwekwa ifele o. Unu enweghị ifele. Unu emecha ma give away. Ego unu ga-eji wee lụọ ihe ga-eweta lasting solution, unu wele ya na-eke gift, na-ewele ya na-eme gift, na-ewele ya wee na-eme, unu na-eme Christmas giveaway ka e wee na-akpọ unu ezigbo mmadụ. Ọ dịzị mma? Ọ dịzị mma? Ọ dịzị mma? Nke nwa bụ politician, ego ị ga-eji wee lụọ ụzọ n'obodo gị, lụọ ụzọ ka ụzọ dị mma, ka e nwee good road, ka e nwee good road, ọ bụ na ndị na-eji ụkwụ na-aga ga na will benefit from it, ndị moto a benefit ye, ndị ọkada a benefit ye, ndị wheelbarrow a benefit ye, ndị trailer a benefit ye. Lụọnụ dị ụzọ ọmakwu na ọlụlụ, mana unu ga-eji dị ego wee jego motorcycle go dachia ndị mmadụ na Disemba. Unu dachisiza ndị mmadụ before January ending. Ndị unu dachi motorcycle a enwebe accident na bad road. Ego unu ga-eji wee lụọ ụzọ ga-abalụ ndị mmadụ uru na-ewoli ya na-ego motorcycle. Time unu ga-eji wee regulate the price of commodities ka o wee na-adị ma ndị ogbenye o ma ndị ọgaranya easy ogigo, ka o wee dị cheaper, ka ndị na-enwerekwa ego nwee ike na-egote fụli ọnụ fa na-eli. Time unu ga-eji eme ọmakwu unu omume, mana na-apụtakwa Disemba anụ a na-ekegasị akpa rice all corners ka e wee na-akpụ na ezigbo mmadụ. Ịfụrọ na unu wee, as in, devil na-amụ ọrụ n'aka unu. Ọkwa devil ọ na-amụ ọrụ n'aka unu. A na-ekwu na price fuel galara ọnụ, galasịa ọnụ, galasịa ọnụ. President na-eche anyị ihe ọ ga-eme. Ọ bụrụ ihe o mezi bụ iweta some percentage of Nigerians, ọ bụkwa na Nigerians niile o, no, some percentage of Nigerians, wee sị na a na-enyefe 50% discount on transportation instead of reduce the price of fuel, at least ka ọ dịrị onye ọbụla izi ogote, at least ka o kwe all the masses ngotenwu, na-reduce price of transportation. Akwefulu unu, ee, akwefulu unu, ee. Chukwumelu na ebele.